Igbo bụ Igbo ekenekwa m ọzọ. Ndị be anyị sị na ọ na-abụ nwanzali juo afọ ochierichi ya ka mgba. Asị gịnị na ọ na-abụ nwanzali juo afọ ọsị m bịa ka anyị nene maka na ọkpata nkwa ahụhụ asịkwa na ngwere abịa na ya mgbaru maka na aka kpara ezekwa udene okwu mmụọ chiri ọzọ. Ufu nwanne anyị nwoke ka njin ya wee bịa n'ụbọchị nke taa bụ onye a na-akpọ Prophet Marakai nke unu na-afụ ihe onyonyo ihe. Nwanne anyị nwoke bịa ka mme gịnị ka nye gị ndụmọdụ maka na ndị be anyị sị na gbaragbara fere oke ọ bụla ala. Why are you challenging or threatening the sovereignty state of Anambra State? A sitting governor, elected governor, Professor Charles is not your mate. Governor enye n'iwu gachi obodo eburu onye ntisa ị na-challenge governor kedu ihe kpatara ọ ga-ekwusi onye mezile preaching on the marketplace. Nwanne m ọbụfụ ihe ziri ezi echen na asị na onye njenje na-aka onye isi awọ amata ife. If I may ask you, ị nwere ike na-efe nnenu na-efeda na-aga mpaghara ụwa dị iche iche ugboro ole ka ịfụta n'ọma afịa fụ nke eji mega mike eme preaching. Ọ ga-amasị nke inye m ọsịsa n'aka nke ịbụa m chọrọ ịgwa gị gọvanọ emego ya ha tie ya ọ bụrụ iwu na ọ bụrụ na ị chọrọ inye nkụzi maọbụ ị chọrọ ime preaching gawa n'ụlọ ogige unu ụka gị. Likewise ụdị o si wee gwa ndị na-eme dibịa na ọ bụrụ na ị chọrọ ịchụ àjà ezinụzọ ka ị jee na mbara be gị ị gaa 4 line na ebe a chụọ àjà. Ndị be anyị si na okwu ọbụla a na-asa anya ọ dịghị ebi ngwa ngwa. Nwanne nwoke contain some utterances ị na-eme against the elected governor of Anambra State maka na aka kpara eze ka udene ị ga-abịakwa bịa kọwaa na nke ikpeazụ a gọvanọ a na-akwa achị ọmakwa onye ibu ọsọkwa na-abịa n'ụlọ ụka gị o mego iwu bụ na o mego iwu. Nwanne m si ihe nwere ike ị na-ekpe ekpere bụ na Anambra Steeti ga-adị mma maka na ndị be anyị sị na ọ bụrụ na ọ bara isi ọ bara agụba ụmụnna nwezuo akụ iro na asị ga-ana were ire wee zega ọnụ maka na atụ anyị n'uru nkịrịnka nkata onye tara arụ ga-ama. Igbo bụ Igbo asị m ndewo. Aka mbụ nwanne unu nwoke bụ Maazi-UC ọ nụrụ tụọla ya ihe ozi a nwanne anyị nwoke ga-emesịa.